Ka Jizọs kwuru sị na ya aghara nwa nke mmadụ nye ka nwa nke mmadụ wee nwee ike imezu destiny ya. Ọ wụ eziokwu na ife edere, ọ wụ ife ekwuru, ọ wụ ife dị necessary according to destiny. Na-aga aghara Jizọs nye, aya aghara nwa nke mmadụ nye. Ka nwa nke mmadụ wee nwee ike ifulfill destiny ya. Mana ajụjụ m wee bụrụ, onye gwara gị bụrụ ya bụ Judas ga-aghara nwa nke mmadụ nye? Onye gwara gị nwa bụrụ ya bụ Judas ga-aghara nwa nke mmadụ nye ka nwa nke mmadụ wee fulfill destiny ya? Ọ dị n'iwu na a ga-agharịrị nwa nke mmadụ nye as a way of ka o wee nwee ike wee mezu ihe ọ bịara ụwa. Ọ wụ ife ekwuru, ọ wụ ihe dị necessary, ọ wụ ihe destiny kwuru n'isi ya bụ onye akpọrọ Jizọs. Mana ajụjụ m wee bụrụ, nke nwa abụzi onye meziri onwe gị an instrument a ga-eji wee ghara ya bụ Jizọs nye, onye dịrị gị? Cheta na ya bụ the same Jizọs ahụ kwuru sị, woe betide that man a ga-esi n'aka ya wee ghara nwa nke mmadụ nye. Cheta ọ dịkwa necessary, ọ dịkwa important mkpa na-aga agharịrị nwa nke mmadụ nye ka o wee nwee ike fulfill destiny ya. But at the same time, woe betide that person. A sị na ọ na-abụ nwata buru agwụ, o buru ilo. Nwata buru agwụ, o buru ilo. Mana ajụjụ m wee bụrụ, onye gwara gị nwa bụrụ ya bụ ilo ahụ nwata ahụ bu agwụ ga-ebu? Who send you? Onye gwara gị nwa bụrụ ya? Ọ wụ eziokwu na nwata buru agwụ na ọ ya eburu ilo ka ya bụ nwata wee nwee ike fulfill destiny ya dị n'agwụ. Mana ajụjụ m wee bụrụ, onye sịrị gị nwa bụrụ ya bụ ilo ahụ nwata ahụ ga-ebu? Who send you? Woe betide you. Woe betide you. Ma ọ bụrụ na gị nwa bụ ya bụ ilo nwata ahụ bu agwụ ga-ebu. Woe betide you. Ifuru otu anụ wee si wee Judas Iscariot, ọkwa Judas, mba, Judas amamonye ahụ Iscariot ka ọ gịnị? Otu anyị si wee bụrụ wee were that nwa amadi ha alụ Jizọs nye, otu anyị si wee were ya wee gbazuru Jizọs afịa. Otu anụnwa ka anyị esi wee were nke nwa mere onwe gị ilo ya bụ nwata bu agwụ ga-ebu. Otu a ka a ga-esi wee were gị wee gbazuru ya bụ nwata bu agwụ afịa. Uche gị dị ya o. Ụwa anyị nọ na by choice. Ka e kwuru na ya ghara nwa nke mmadụ nye, onweghị onye asịrị ya bụrụ, onwere onye akpọrọ ntụ si na gị nwa go and do it. Onye dịrị gị? Ka e kwuru na nwata buru agwụ o buru ilo, onye dịrị gị ka ebu ije bụrụ ya bụ ilo ahụ nwata ahụ ga-ebu? Who send you? A ga-eji gị wee gbazuo ya bụ nwata bu agwụ afịa. A ga-eji wee gbazuo afịa. Adị ma ana m adị ekwusị na ụwa anụ anyị nọ na ya, the highest punishment mmụọ ga-enye mmadụ bụ ignorance. That is ignorance of one's miserable state. Nya the highest punishment mmụọ. Ịma ndị mmadụ na-adị eche na highest punishment mmụọ na-enye mmadụ bụ maybe ọ bụrụ nwaanyị emee na ọya anụ di, ọ bụrụ nwoke emee na ọma mkpata ego, ọ dị broke. Akpataghị ego na anụ ụdị abụrụ nya the highest punishment mmụọ na-enye mmadụ. The highest punishment mmụọ na-enye mmadụ bụ gịnị? Ignorance. Ignorance. N'oge Judas Iscariot na-aghara nwa nke mmadụ enye, n'uche ya ọmụ ife ọ na-eme, but the nwa amadi the ignorance, ọ dị ignorant of ihe ọ na-eme, were ya gbazuoro Jizọs afịa. Gị nwa bụ onye mere onwe gị ilo
nwata bụ agwụ ga-ebu. Ịdị ignorant of the fact that na eji gị gbazuru nwata bụ agwụ afịa. Eji gị gbazuru ya afịa. You are ignorant of it. Ignorance of one's misery. Ịmago ka ị na-eme ihe bụ ife ala ka oge Judas na-ele Jizọs. Ọ ga na-eme yes ka mmee ka mmegbue ka mmee ka mmeti ka mmee ka ngosikwa ya na onwere ife ọ bụ ka mmee ka ọ marakwa na mmadụ ka ibie ka mmee ka ọ mara na m ụwa aja ka aja nwaanyị ma ka mbụ ọ mara na m ụwa aja ka aja nwoke ka mmekwa ya ka ọ mara na onwere ife ọ bụ ka yes ọ ihe uche ga na-agwụ ya. Because of what? All the ignorance of miserable state here. All the ignorance of it. Gwa bụ onye bụ ilo nwata bụ agwụ bụ ịdị ignorant. Mmụọ ji gị wee gbazuo afịa. And therefore you are ignorant of ihe ị na-eme. You are ignorant of your miserable state ị nọ. Na asị na nwata buru agwụ buru ilo wee bụrụ nke nwa ga-abụ ya bụ ilo nwata abụ agwụ ga-ebu. You are in a miserable state. Mana ị mahụ ka ị na-agbaso ya bụ nwata bụ agwụ wụọ na-ebuso ya agha na-agba ya wụọ n'uche gị o ị na-eme ya nnọọ ka ngosi ya na m ụwa aja ka aja nwaanyị ka ngosi ya na isi adịrọ m mma ka ngosi ya na o metiri onye karịrị ya ka ngosi ya na nwaanyị na-ama nwoke aka ka ngosi ya na nke anụnwa mee ka ngosi ya na o nwere ife ọwụ ka ngosikwa ya na mmadụ ka ibie ka nnọọ ihe ị na-eme mana eji gị wee gbazuru ya bụ nwata bụ agwụ afịa. Ignorance is the worst punishment mmụọ ga-enye mmadụ. Ignorance, self-ignorance, ignorance of one's miserable state. Nwanne nya the worst punishment mmụọ ga-enye mmadụ because ọ ga-eme gị dị ignorant of ihe ị na-eme. Ewelu gị na-agbazu afịa, mmụọ ewelu gị na-agbazuru mmadụ ibe gị afịa. Ịma na onye uche ya ezuru oke. Ada ama na uche ya ezuru oke. Ọkwa ị nwere idea. Onye uche ya ezughị oke. Ada ama maka ọ bịara na consciousness ya that na uche ya ezuru oke then ma na uche ya anatabana. Mana for the fact that na ọma nyite dị ya eyite na uche ya ezuru oke. Onya the highest punishment. Ịghọtago? Nya the highest punishment ever possible. Onye na-ayị ala iche na ọma na ọ na-ayị ala. Ọmahụ. Onye nọ na street na-atụtụ komkom na-ekpo dust. Iche na ọma mgbasa ọ ya abịa na consciousness ya na anya na-ayị ala. Nya na uche ya ezuru oke. Mgbasa ya ma na uche ya anatawana. Na uche ya. So ngwa bụ onye bụ ilo nwata bụ agwụ na-ebu. Mmadụ na-eji wee gbazuo afịa. And the worst thing is that you don't know. And probably, she final that you are now surrounded with people that know the truth, but are rather using you. That is, you are surrounded by people that knows the truth, but they are rather using you because they see you as an instrument. They see you as an instrument. To fight war against ya bụ nwata bụ agwụ. Ịma na nwata bụ agwụ obulu ilo. Like Judas Iscariot, for instance. He wasn't alone in the scheme of ịghara Jesus unye. He wasn't alone, right? Ọ bụrụ naanị ya plan ya. O nwere ndị ya na ya zukọrọ. Ego ne ka onye enye m ka nje ewesịa mgba ka inye ego one dị otu a. O nwere ndị a na-anọ na group. Mana ndị anya na-anọ na group mere gịnị? They only used him without him knowing. So, ngwa bụ onye bụ ilo nwata bụ agwụ bụ. Chi ga-ewe egbukwuo ga-egbuo final. O wee bụ na abịa surround gị with people who also hate that nwata bụ agwụ. And therefore you become an instrument in their hands for them to use. Agwụ ahụ nwata ahụ bụ ga-eji wee gbazuo afịa. And a na-eyuzi gị ịma mma. Mgbe ị ga-eji wee chọpụta ọ dụgo late. Mgbe ị ga-eji chọpụta like Judas onye nke ala Jesus.
ọkwụrụ ma o mechara realize ya but ọ go late o mechara realize ya ọfụ ncheta na o mechara jee kwụọ ụdọ at the end of the day that ego ahụ enyere onwe ọzọ uru ọ bara ya o mechazi eje kwụọ ụdọ but that was later on mgbe ife mebichagoro mgbe eyuzuchagoro ya wee gbazucharụ ya bụ Jizọs afịa mgbe akụ anya ji wee so wow ọ ihe mere nọ so ngụwa bụ onye a na-eyuzu now wee na-ewage war against ya bụ nwata bụ agwụ ị ka aghọta hụ a na-eyuzu gị you are surrounded by people that are using you before ị chọpụta kịta anụ ị na-emegodo aja ka aja ị na-emegodo na ịbụ na-ata ata ntị gị ata ị makwa onye mbụ mụnwa bụ onye dị otu a mụnwa si ebe dị otu a mma egosi gị mba ị na-anya isi niile ị na-anya na-esu aka niile ị na-esu n'ala n'isi nwata bụ agwụ ejiri gị na-agbazu afịa surround gị with people that share the same destiny, the same desire with you nya ndị chọkwara ihe ị chọrọ ị na-aghọta wee were gị wee set ya at the forefront wee na-eyuzu gị before you realize ya ọ ya adịgo late ọ ya adịgo by then a sị na akwụna na-ebe akwa nwa na nka by the time ị ga realize it's just like somebody a woman nụrụ di o wee n'oruo na be di agba wee dị njọ agba ejọgbuo onwe ya di wee sara aka sị na nya ya anụzi so onye bụ nwaanyị wee mee gịnị ka di ya sela aka sị na nya ya anụzi ụmụnne di ya wee kpọrụzie ya nawatazie ya na befa ị na-aghọta o wee nọzie di ya o kpechiri ju na onwe na ya ma mpụnata nke nwa ibe nwe wee nọ di ya at the end of the day ụmụnne di ya ahụ a wee na-eyuzuzi ya by the time ọ ga-realize na onwe ya ka ọ na-eme na eji ya wee gbazuo afịa ọ ga-adịgo late mgbe ahụ ọ ga-anọ childless because di ya gbara ya anụkwaghị m ka ezigbo esi wee tụtazi ime m nwa that is number one ka ụmụnne di ya da anụzi ya da atụwa ime ọ na-amụ nwa kedu by ọkwa kịta anụnwa mma na okoro na-agbọghọ kịta anụnwa iwe okorobịa iwe agbọghọbịa kịta anụnwa common ịsụ akwa iyiri n'ahụ gị you can't ibe ndị sụ akwa ukwu gaa na-egbu gị ahụ gaa na-egbu gị ị ka nọ na-agbọghọ ịmụbụ ọkwa nwa o but you can't even wash akwa iyi n'ahụ o mezie anya mgbe ya akabazi ị na-anya by your side n'anya onwe nwa ịmụ n'afọ gị ị nwere ike isi biko gbatara m mmiri biko sigodo nri nye m ka nrie mgbe aka ụfụ ife imere onwe ga-abịa n'ahụ but for now a na-eyuzu gị kpechiri ekpe na ekpe no gree for anybody at the end of the day mana ọ kara ịkarụ such woman mma na ọ bụrụ na ọ nawarụ be nne ya o ruo be nna ogo nna o jiri gaa aka mebie mbie na ya ama mụtawo nwa at least o nwere ike adọptụrụ nwa yes a na-eme o nwere ike nwaanyị nwere ike na ọ na be nne ya I've seen a lot of people that did it ị nwere ike na ọ na be nna gị adọptụọ nwa zụbanya bụ nwa ahụ ọ bụrụ nke gị oduga ya na ị nwere somebody that will stand with you na nka ịma o nwere ndị be anyị na-ekwu sị na akwụrụ ndụ ọnụ mmụọ na ọnụ mmadụ aghara so that is by the way mana ozi nji wee bịa taata anụnwa bụ a ga-aghara nwa nke mmadụ nye ka o wee nwee ike fulfill destiny ya ọ wee eziokwu mana wo obi tied you ma ọ bụ na ịbụ an instrument directly or indirectly a ga-eji wee ghara nwa nke mmadụ ahụ wee nye ka o wee fulfill destiny ya ọ bụ eziokwu na nwata buru agwụ o buru ilo na true ọ bụ eziokwu afụgokwa m maka na eso m wee buru agwụ ọ bụ eziokwu mana wo obi tied you ma ọ bụrụ na ọ bụ nke nwa
ga-abụ an instrument directly or indirectly ya bụ nwata ahụ ga-eji wee buru ya bụ ilo, mmụọ ga-eji wee gbazuo afịa, ejikwa wee gbazuo afịa, and ịma nchọpụta n'oge until not too late. Aja ka aja, ada ata ntị gị ata, okwu gị anaghị ekwu okwu. Biko na-esonyela ya na nkwasara aka anyị na-eme every nkwa n'obi a. Na-esonyela ya na nkwasara aka. Like echi bụ nkwọ, echi bụ another nkwọ. Nkwasara aka goes on every nkwọ. Chat me on WhatsApp 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary omenala Igbo. Ka emesịa.